Ube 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 nwa n'ebe ube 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 nwa n'ebe echeke nwa na-akụ ụdara nwa na-asọ ugegbe nwa na-enyo derukene soro gede na-ekwe asalụ n'ọgbọ ọgị ya agwa m ife nna m kọlụ n'ugbo ọgị ya agwa m ife nne m bụrụ jafịa nwiyi ọ bụghị m bụrụ asụ n'iyi mmanwụ ideke nwa si n'igba bịa derukene n'osoro gede supe no mmewekwe elisi onye nganga akpọ onye mgbu afụ nke kaji ele ọba wee zolo achịcha na-ebula nwa ụzọ tọ ntị ka ngwa